Emma Amaka Kajidi Abanambezu no Mabalabia Namonde Tilibembu Anya Zagulotu Aguleri Wane Mungu Wadubia Gulu Karaline Igbo ndị ọma nọ na mba dị iche iche. Igbo ndị ọma ekenekwana ụmụ nwoke na nwaanyị. Ọwụ bụ na onye chiri nya zere. A sị na chita anyị eweruo bụla awọ ama agwụnụ mbọsị ọbụla ụmụ wuru m uti akwa nwa ọnụ mara na mbọsị awọ dịva. Ya pụtara ka anyị meta anyị nwa maka anyị kpe ekpere awọ ka a tụọrụ ndị mbụ, ndị ishie, ndị mbụ na ndị egede atụọrụwa nzu. Nke bụ na-esonye nne ọ bụrụ time bizi na-esonyela anyị na this program. So nke mara n'ife anyị na-eme ebe a onwere ife anyị na-eme dị iche na omenala ka anyị na-akọwa maka ya, most especially ụdị eji ekpe ekpere anyị na omenala, ụdị anyị si eme ekpere nke anyị na omenala mere ka anyị mata na everybody, onye ọbụla bụ mmadụ enu ụwa nwere isi dị pụta ụwa, onye ọbụla bụ mmadụ enu ụwa nwere ibu shi onwe, onye ọbụla bụ mmadụ enu ụwa nwere mmụọ na-edu ya kpatara agụsị gị na omenala na-akụziri akụzi. So n'ibe anyị na-apụta ịbụrụ tata bụ izi na-esonye mara na ya anyị na-ekwu maka n'ebe nwa maka omenala gị na ọgịbe ịmakwalịnị ya nne ịmakwalịnị the little one nwere ike contribute na contribute kwenya because na eve over a na-amachara amacha ivu na-asị na m pụtara ebe nwa ịbịa ime neti na ọbịa ịbịa ikwu ive ọzọ nwa na ọmụ bụ dị mfilili na nwere ike nji napụta ya ka njipụta ya like this. So ngwa na ọgịbe nọkwanị nne ibu ije na-abụghị ya n'ụdị ọzọ or think negative over it. So nyabibe na-ekwu before I bido okwu nwa o nwere okwu ngwala unu before so that na a na-amachara ive ụwa amacha na ya si na ọmachara ive dị n'ive ụwa ive dị n'ụwa amachara mana ọnwa dịbe na-eme nni. Before I continue ka anyị kpoite ogologo egwu dịka ụdị anyị si eme ka anyị ka anyị kpoite ndị mbụ, ndị mmụọ na ndị egede ndị na-emele arụbụ na-agụ ive ka anyị jiri egwu kponitebe na-egwu ka akponite mmụọ. Onye anyị eji na-akponite nketa anyị nwa bụ ike mmazụrụ ka anyị mara na ụwa ha dị anọ ebe na mmadụ abụrụ Chukwu and na mmadụ bụkwara onye Chukwu n'ụwa na alụ ga-eme. So ka ike m nyegodo anyị obere onu before anyị tụọ nzu ọtụtụ time na amalị gị mmadụ ike na-esonye. O nwere m special prayer for some niggas gbasara ozi n'oge gara aga na mmadụ goro surprise ụdị n'usi na ya aka na-agbata onye. So dị ọnụnụ gbatara ozi ọ bụrụ na mụkwụnụ gbasara dị ozi ọ bụrụ na mụkwụnụ mere mana ndị mmụọ ndị ishie aja n'Igbo onye mere Igbo ibe kwuru ma o gosi n'unu bụ true son of the soil n'unu bụ nwa afọ. So na ọnwa dịbe na-eme nne ka akpọnitegodo egwu before anyị gawa akụkọ ụwa nke tata na amalị gị mmadụ ka ike na-esonye. Igbo ndị ọma nyadịla onye iru mma, nyadịla onye ana mma, nyadịla onye ukwu mma, nyadịla onye nta mma, mana esụwa na nke arịbịa adịrọ ha na-arịbịa mma. Onye anyị ebugo na ọkụkụ ụzọ na-akpọ ha n'ụlọ ike m biko na kamodan buto na anyị manye na like advice.
Igbo mmụọma gbara ekene ha nwoke na nwaanyị owe ọbụla onye chiri nya zere gị na-esonye na-egonye na-efolo n'ibe na-eme amasị gị nya mara gị mma nke ọbụla itinyere aka nya gazie ihe ọbụla ihe eme ya emechiri ya eri mgbacha gbachikwanyere gị na ya ọchịchị kwanyere gị na ya ibe anyị na-emeta anyị nwa bụ ekpere abụọ ka anyị too nzu abụọ ya pụtata ka anyị too nzu abụọ ama agwụrụ na onye ọbụla bụ m abụọ ụnụ agwụrọ m na nzu dị m n'anya nzu ụwa dị m n'anya bụ nzu nke echi m bifọ m pụtagoro m na chi m na mbọ akọnsọtụgoro m maka onye chi m na mbọ gbaa ụdị anyị ga-esi nwa aga ya bụ nzu nke obodo dị m n'anya anya na maka ndị eji na-abụ n'onye ka efe ya ekọrọ m otu nzu bụ nzu nke m tụgobi bụ bifọ m pụta bụ nzu chi m dịba so nke bụ onye Igbo nọ nne bụ nwafọ Igbo ịnọdụkwa gị na mme ekechọ na gị na chi gị na mgbe na-adị na mma na-ekpere chi gị n'anya bụ chi oge nke gị nya bụ chi gị nya bụ onye Jizọs Kraịst nya bụ onye nwụrụ n'ihi njọ gị nya bụ onye tara ahụ mmehie gị nya ka gị na mgbe o ji akọ rapụ nna ndị ọzọ rapụ ndị isi ndị ọzọ rapụ ndị mmụọ ndị ọzọ malichi gị tanya bụ awọ ebe ọ bụla ị nọ bụrụ nzu kpeeli chi gị nye chi gị gọlụ chi gị ọjị ọ matara onye ilo nsọ na-aga kama ga-adị ndụ mana ebube ebe nwere Jehova enwere m ibe niile Igbo mụbụ ama bụ nwa Chukwu mụbụ ama bụ nke Chukwu bụrụ nwa mmụọ bụrụ nwa mmiri ilo na-asị na-egwu anyị ọbụ na ogwu enwere mkpochi ile ọma ka eji na-aga n'ogwu nke bụ onye Igbo na-esonye nne ebe anyị na-akọwa maka ya ọ bụ na tata bizines sonye na dis program ebe anyị na-akọwa ya ka ihe maka ọdịnala anyị bịara ebe nwa ịbịa prish wee ma ịbịawa imere anyị na-akọwa maka ọdịnala nke anyị niile gị bụ onye Igbo mara na Igbo onye Igbo mara ọdịnala gị na-ekpere isi gị na-ajụrụ chi gị mma mma ịbụzi na mma ya achụrụ chi gị na-achụrụ chi onye ọzọ na mmadụ abụrụ Chukwu na dis life anyị nọ onye ọbụla asị gị na ọwụrụ Chukwu anya bifọ onye a na-ezu onye abụ tụkwa atụ onye bụ onye ntụ Chukwu dị n'obi Chukwu nọ n'ime everybody ka isi ekpere Chukwu nke gị bụ ihe matadịrị ka isi ekpere Chukwu nke gị bụ ihe taminizi mana everybody nọ n'otu Chukwu bụ mmụọ nke anyị nara abụ anya nwerekwa na-ebuli anya nwerekwa na-ejele na bie bifọ ma nwogo onye nwụrụ izi nwụchi tetesi unu nọ nna ka obodo ka Chukwu ji eme kete omenala na eze n'igwe onwego ejele izi chachapụta si na ekesa omenala eze n'igwe onye naanị bụ vishọn onye vu onye lọnlọ maọbụ onye vu dịosivu nke ọkọba akọ ndị mgbe ochie ndị Igbo gboo uche na anyị nwere ndị mgbe gboo nke anyị nwere ndị nna anyị nwere ndị Igbo bụ ndị nna nna anyị ndị isi anyị a na-alụkwa n'ọrụ eso a na-alụrụ ọrụ bụ onye na-agụrụ onye Igbo onye na-amụrụ n'ala Igbo bụ ihe na-amụrụ na mmụọ na-eme exist. One of my friend onye Ebonyi steeti mmụbe nwa mọmị abụ mụ na mbọ meet ya na street mbọsị anyị nọ na-ekwu okwu ebe anyị nọ one guy nwanne dị onye nke ọzọ bụ onye ọkpa anyị na-akọwa the chain na-agwa that na spirit na-eme exist like na onye nwụrụ anwụ na-eme exist like onye nwụrụ anwụ nwere mmụọ na mmụọ onye nwụrụ anwụ na-arụ ọrụ ọsụmụmụ nọdụ anọ n'ebe agụ imagination nke emekwa nke ọzọ the other guys bụ nke Ebonyi steeti na-eme nwa mmọmị na onwere mara mmiri anwụgo before mata option ị gaghị chenji eli nya sị anya bụ nyepụtakwana again na anya na omego ya n'anya na mgbanye afọ n'anya na nke ebe abụrụzi imagination na mgbe mmiri na-ekebe nwụ na-eme na-ekwu na mmụọ na-eme exist nya na-afụ ya na-anọdachi na-akọka na akọ na imagination mana ka mmiri adachiziri na ọmali yes na ife na-eme tụrụ ife na-eme
Odi anọ no most especially onye ọbụla nọ na life nne ga nọrọ ndụ nna ga nọrọ ndụ ọ na nna ga nọrọ ndụ ọ na nne ga nọrọ ndụ n'ime ofu mmadụ oburu ofu onye bibe nọ n'ofu onye na mara mgba nọrọ mali na inwe ofu isi ya mali na inwego ndị isi na-eji na-ekwuchara gị ọnụ gị na be Chukwu ahụ plus chi nke gị so ka anyị ghara iji na-eme na ha nwere ebu ya ọ bụghị na nne ga nna gị dị ndụ mali na o nwere mmụọ n'ọlụgwụ ụwa mali na nwere mmụọ dugu na o nwere mmụọ obodo unu mali na ihu nwere ndị isi obodo unu mmụọ ndị isi ndịkwu unu mmadụ n'ọlụgwụ ụwa na onye n'ọlụgwụ ụwa bụ na mkpugwu gosipụta onye n'ọlụgwụ ụwa bụ ọ bụ hazi ọ bụ mbụ mmadụ nwa na-akpanye ndị isi abụ abụọ n'ọlụgwụ ụwa so ndị onye nọ n'ụwa na-asị ya esi n'ụwa nwere ụwa bụ bakomi na ya nwụrụ nke aga na ya nwụrụ anwụ na-egburu okwu ọ na ya nwụrụ anwụ anwụrụ na nwere na-eme n'ụwa bụ nke yes ya nwụrụ anwụ anwụrụ mana spirit mmụọ dị mmadụ n'ime na-anwụrụ anwụ mmụọ mmadụ na-adị forever and ever so onye nọ n'isi gị na nwere ihe bụ ive ọ na nwere ihe bụ ive na ma nọ onye ahụ bụ fake orientation ka ọ na-enye gị mgbada fake orientation ka the person na-enye gị isoro ọnụ ya ọla ugwu obi ya mere m na-agwa gị sị gị ebe ọbụla ị nọ mara isi gị male na mmadụ abụrụ Chukwu n'ihe mmadụ katalị ka eme n'ụwa ọkụ mmụọ ma ebe niile bụ n'elu ụwa ka ọ dị kpatalịa ndị Igbo ya eji na-agwa gị gị na ọ bụrụ na anyị n'ọlụgwụ ụwa bifo tara awụwe wel n'ụwa ọ bịa n'ọlụgwụ ụwa again ọ ya bụ mpụ ka ọ bụ na ọ bọrọ mbọ ife mere n'ụwa ya mbụ gosiri na ife niile na-eme na live ife niile na-eme ọkụ mmụọ ma eluigwe bụ n'elu ụwa ka ọ dị onye kpatara ụwa niile bụburu ụwa mma ma nwụrụ ọchị bụ uwe genu ndị mmụọ ọchọbi ọ alakịrị ọka ọ gabiga na mbụ nke ọ mana nke ọ bịara mbụ na o sutụrụ na arụ dị afọ na something dị wrong alakịrị ome nya ga-asị na mmadụ nwere na chi mmadụ dị active na chi mmadụ na-ji mmadụ abụ mbọ ọ ndị isi eji abụ mbọ na life like mmadụ pụta anyị na-abụ mmadụ abụrụ mkpume o nwere ike ị na-eme ibe niile na-abịa ụta niile na-eme onye niile na-eme ọkwụrụ ebe ọkụ ya na onwe esef nwere okwu ọbụla aka aghọta as far as nasọsị onwe ike mere ọbụla ọbụla ọmara isi ya soro iche na-eso ochie na na-ekpere isi ya bịa o nwere ike ghọta na life ya mana ihe ndị ọzọ niile bụ Chukwu na-alụzi ya ibe ndị ọzọ na-bụ Chukwu na-alụ ya ka anyị atụ nzu time nwa because na ọ nwere ka ọ si dị normal level ekwesịrị ọmụ ịpụta live time nwa mana bi n'ibe anyị na-eme bụ ive mmụọ bi n'ibe anyị na-eme ive mmụọ maka nye mapụta dịka mme ihe ma mmemekwenye ya ka ọ tụọ anya na nkenke so ka anyị tụọ nzu ka nke ọtụọ this program na nwere ibe mere nne ushi na mụnwa ekwesịrị ịmapụta online mana ya nji mmiri na ọbụgoro ive mmụọ dịkwụdị nsi na-ekwu ka anyị pụtasị ka mbe ya na nkenke like this so nye amalị nwoke mma amalị nwaanyị mma yes Igbo ndị ọma nọ na mba dị iche iche chita anyị were obula awọ asị m ka anyị tụọ nzu awọ ndị mbụ na ndị egede ndị isi okpu ya alụsị ndị kwu na-eme okpu isi agwụ nne nwanyị okpu yo okpu ya ukomili nne nwanyị uyi isi agwụ ndị ka nji nakata ịma dị ya ngaba awọ kwụọlụ gị about 2 minutes second uyi alụsị ndị kwu na-eme ta anyị bụ awọ shi awe were uwe a sị na egwu ekwuzi egwu epu ọnụ ya pụta ka anyị meta anyị nwa mgbe nzu awa ka pụta ka anyị tụọ na-akpọ okwu ndị mmụọ na-akpọ okwu ndị ichie na-akpọ okwu ndị mbụ na ndị egede na-akpọ okwu agbara mba ezu na ọmabala na-akpọ okwu aja na agwụrụ ere na-akpọ okwu a na ezi agwụrụ na-akpọ okwu a na ọkpata na mụrụ abụọ na-akpọ okwu eme iwe na-akpọ okwu ihe agwụrụ ere ji bụrụ ibe agwụrụ iburu ibe igbo yi na-ebulu wee kwuo ka na ọ adịrị nwoke mma na ọ adịrị nwaanyị mma nwere ekwu si na ụdị nwa dị anyị n'otu dee na ụdị iru anyị dị n'iche n'iche ụdị aka mkpa anyị dị n'iche n'iche ụdị ahụ nkọm anyị dị n'iche n'iche ụdị abụrụ ife anyị na-ayọ Chukwu dị n'iche n'iche ife anyị na-eme na anọ ọnwa a na-emere ife ọgwụ maọbụ ife akaje ife anyị na-eme bụ ka anyị mee ka ọtụtụ ndị Igbo ụmụ Igbo anyị ụmụnna anyị ndị nọ na mba dị iche iche si n'omenala Igbo anyị abụrụ
si na mkpe nzu na nga ọjị bụ ajọ ive ka anyị mee ka ma mata na ọ bụrụ ajọ na njirimara nke anyị dịva avụ na dị misi anyị sa kọmuniketi uche chukwu nke anyị dịva na anyị arapụrụ na anyị apụtara na anyị bụrụ ụzọ pụta n'ụzọ oyibo filize na nke ndị oyibo bụzi ya ọ na ndị ọcha bịara disivu anyị filize na nke anyị abụrụ ọzọ ka anyị mekwana ndị ahụ nifil na nke abụrụ ọzọ wa wọchiri bren maka wa ka anyị ji nya pụta n'iru akwa nwata anyị ụgbọ ego worldwide entertainment anyị kwuru n'ihe anyị na-eme bụ iwe ndị Igbo gboo iwe ndị Igbo ochie iwe ndị ije na ive na anyị bụ ife anyị tinyere di ya bụ iwe ndị Igbo gboo ka anyị kwuru na anyị na-eme a na-agbagharị agbagha na a na-emerekwa nye ka ọtọ ha ndị mmadụ ụtọ mana iwe anyị na-ekwu bụ ka ọ si nwa dị ụdị ọ si aga ka anyị si ekwu ya bụ na mụ na ayọ ndị bụ okpu esi agwalụsi ndị kwune m na-asị gị dịka ogbo ọgwụ ije nwa anyị nọ ive nwa ka ntụchi dịka tụchi ne ka sekedike sekene ka mgbochi dike gbuchi ne onye sịkwa anyị na anyị n'ije nwa anyị pụtara iwe ka onye nwekere n'isi ebuli ya amosu nwoke amosu nwaanyị ka ọ ghara ịwụ anya anya amosu nwoke sịkwa na anyị bụ ihe dịkwala ya ka iwe na-egbugo na amosu gbugoro na anya bụ amosu nwaanyị sịkwa na anyị bụ ihe dịla ya ka ihe na-egbugo na amosu gbugoro na anya bụ ajọ mmụọ ajọ mmadụ sịkwa na anyị bụ ihe dịla ya ka iwe na-egbu ajọ mmụọ gbugoro n'ihe dị ọna gbugoro mmụọ dị ọna bụ nụ ha na-enye aka nna ya ngị okwu yarụsi ndị kwune m nwere na-ekpe ekpere na-ayọ gị n'isi mmụ igbo bụ igbo ndị ọma na-adị mma igbo ndị kwere na omenala igbo ndị kwere na igbo na-adị mma na-ayọ ngị bụ okwu ya esi agwụ si ngị kponyitewa alọbụ na-agwụ na ọ bụ na-apụtara ụwa nwere alọbụ na-agwụ udie ọ bụ na-apụtara ụwa nwere mmụọ odie pụta ụwa ya bụ na mụ na-ayọ gị si gị ka a rabụrụ mmụ igbo kwenyere na omenala anyị kwenyere na nke anyị ji adị n'ebe ọbụla onye nọ mba ọbụla onye nọ tụoro onye abụ n'ụzọ ya tụoro ya ụzọ kwụzie bụrụ ụzọ mmiri gosi na mmụ igbo ndị na-agbara omenala ọsọ na omenala anyị bụ njirimara anyị ka ọ bụ adị na anya bụ ebe ezi dị nya bụ ebe ụzọ dị nya bụ ebe ụwa dị gosi na mmụ igbo ndị na-amara oshiwe ka a marị na shi ishi na o nwere ewuru chukwu anya everybody nwere isi na-edu ụwa gosi na iwe ka dị n'ịmara isi nke ya ka dị n'ịmara isi nke ya apụtara m na anọ nwa mpụtara na-ekwu mbosi ize si na ọ bụrụkwa na ihe mbịara ebe nwa bụ imotiveti anybody ma mụ abịara ka m kwuo onye ụdị ọsị dị mụ abụ ngwa ụwa ọdụ n'ive nwa bụrụ nzu gị n'aka na-ekpe ọtụtụ n'evie ọ pụtara na m enwere ibe na-eme ọ na m enwere ibe na-alụ mana mụ asị ka m sacrifice ya my time sacrifice ya ibe niile ụdị anụ niile na-asị m na mma mapụta ka m mapụta ya na mụ malụ ife na-eme today na ọ bụrụ sọsa mụnwa na onwe m ọ bụrụ ihe na-eme na onwe m na mezu na mmanya anọgidere ụlọ isi mmapụta n'iru akwa ụdị nwa si ka nkọwalị mmụ igbo because na mụ amalụ na ụdị a nọ today na everybody bụ ushi aga na ụwa anyị nọ n'ime bụ onye pụta ọ sị gị na ibe nya na-eme bụ nke onye na-amasị ya mmadụ anyị kwuchiri ọkụ mmadụ ka o mekwa nke bụ nke gị ọ ka o mee ka isi eme mana ọ nwere ihe bụ na njirimara mmadụ dịbe nwa ya bụ na ụdị anyị butere m n'iru akwa ngasị na ka nkọwawa maka njirimara anyị na mụ na-ekwu nso na-ahụrụ ha m n'aka na-ahụrụ m n'ọkpa andị na onye ọbụla bụ onye igbo na-ege ntị malụ omenala igbo malụ maka omenala igbo a na-ekwu na adịkwala onye abụla na mma a na-ekwu na onye anyị adịkwa n'ike echi na eche na-agụrụ agụ mana anyị hụ na so dịko n'ugbo n'ọgwụ ụnụ ụtọ na-ata ọtụtụ ndị igbo ọtụtụ mkpụrụobi ndị igbo ndị wuru evu mkpụrụobi igbo wuru rine kpatara ebe igbo ya ada ya ga nwaanyị na-ada today nwa na-ayọ gị ayọ ka nna ayọ na-ayọ onyeisi nwoke na-ayọ onyeisi nwaanyị si gị dịko ndị ọma na-adị mma ka ibe dị mma lụba arụ ife dị mma dịle ndị dị mma ife dị njọ dịle ndị dị njọ chukwu okike abịa mme okike kere ụwa onye ikpere niile na-ebulu na ya ama ya ọhane gị si gị dịka ogbo ọgụ mmaghalikpe ka o lee mmazụanikpe ka o lee ma biko mee ka mmụ igbo nọ na mba dị iche iche mee ka mmụ igbo nọ na mba owesi dị iche iche mee ka mmụ igbo nọ n'ụlọ mee ka mmụ igbo nọ n'ebe ọbụla dị iche iche ka wakweli na omenala anyị na-emekwa na-eme n'ọdụkwa na m mwute ụdị anyị bụ azị ji dizamin na nwa na-etuwu omenala anyị na-etuwu njirimara anyị na-etuwu ihe ndị nna nna anyị ji na-ebulu na-etuwu ihe ndị nna nna anyị ji na-ebike nka ọ na-ewute m bikos o ji ewute m anyị bụ na asị na onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata obi nwere ekpọ ntụ lukat ihe na-eme na obodo anyị bụ igbo tata lukat ihe na-eme na ndụ anyị bụ mmara azị taa anyị lukat ụdị ndụ anyị bụ mmara azị na-ere ivuzi tata ebe anyị na-asị na anyị na oyibo ka anyị na-eme ebe anyị na-asị na anyị maziri oyibo ebe anyị na-asị na ụwa abụọla ụwa oyibo na-abanyego 21st century so ụdị a na-abanyezili na ọ pụtazi na ụmụ anyị na ọbụna taịm nkewa eluo na agbaghị atọ n'ozibe niile ka ọzi amasịwa
unu mara amalị na ụdị anyị n'otu de onye rapụrụ biya gbalịga abụ onye ọzọ na-eme omenala ndị ọzọ na-ebe ive ndị ọzọ filize na nke ndị ọzọ bụ ive malị na igbo bụ oru anyị bụ igbo ji aka anyị na-eme na-akpọ nwa anyị oru nwayọọ nwayọọ. ndị nna nna anyị pụtara ụwa ndị nna nna anyị kọọla anyị ụdị ndị ọcha ji na-awọliwa n'oge mgbe gboo ba ihuchi na nwale awọlịwa bụ nwale aka ike wa na anya kịta manụ wa azị apụtawo wajizeli uchezi na-akpụzila anyị nwayọọ nwayọọ. ya bụ na mụ na-ekwu na-asị na onye ọbụla nọ nne si na nke anyị adịrọ si na nke anyị ji emebi ama ekwu na ndụ onye anyị bụ ya emebi ama ekwu na ive onye anyị ji bụrụ bụ ihe ji emebi nne na ọ nwere ive ji eme omenala igbo na omenala dị anyị nwa abịa ọ ya adịwu anyị nwa ana apụtara ụwa kwudo omenala ekwude omenala ya dị dịka nka andị na ọya nya ka anyị emekwe na ọ bụla na-emekwe na ebe onye igbo na-emekwe na amekwukwe nnu ka ụzọ ebukwala ụzọ mmiri na-echiri echi ama ekwe na ogologo ndụ na-arụ isi ka abụghị nke onye bụ mgbe na-ekpe ekpeleta anyị nwa dị ive nwa na-akpọ arọ bụ na-agụ na-emeli ime na-akpọ iwe na-emeli ime na-akpọ agbara mba ezu na mabalị ọtụtụ nzu agwụla eri na-ahịa aja na-agwụla eri na-ahịa aja na South Africa gbadara ọgba n'ime na-asụ n'orikonu gba ọnụọgụ kunu bịa nyere m aka kunu bịa ka ije nwa unu ratara m ive nwa ka ọ mịtara m mkpụrụ ọma ije nwa unu ratara m ive nwa ka ụwa malị na omenala anyị abụrụ ajọ ive ka ụwa malị na omenala anyị abụrụ ọba imegide mmadụ ọba iji na-agwọ ọgwụ ọba iji na-elu inyu ọ bụrụ ebe anyị bịara na omenala dị ọ bụrụ omenala akọwala anyị na omenala bụ kwụwa aka gị ọtọ ụzọ omenala bụ ezi mmiri na-echiri echi nwere ekwesị na ọ bụ na-agba nwa afọ igbo mara maka omenala na adụ onye bụ na mma ogologo ndụ na-arụsi ike ndụ mmiri ndụ azụ mmiri atara ma azụ anwụ na nya ka na-ekpekọ n'isi nwoke na-ekpe n'isi nwaanyị si ka ọ dịla onye enu mma dịla onye ana mma bụ ndị ọma na-adị mma chụwa bịa mme okike ekele ụwa bela nwa dị ka na-ekpeta anyị nwa sị gị na nsị n'ụtụtụ si kwuru okwu si n'ụtụtụ si kọrọ ọgbọ na chi ya eji chi ya evo mana ihe matara nne bụ na ọ dị anụ today na everybody nwere iwe na-ayọ ochie everybody nwere mkpa na-akpịa ana m ayọ ngị bụ chukwu okike bịa mme na-ayọ okike ekele ụwa na-ayọ onye ikpere niile na-egbulu olise ebulu ụwa si gị dịka ogbo ọgwụ ka onye ọbụla ya na-ayọ ochie ka ọ bịa ya na mmezu ife ọbụla ya na-ayọ ochie nya bịakwalili ya mmaji kwuru mmaji mgbachi agbachi na ntụcha tụchi na nya bịakpere m n'isi nwoke na nwaanyị ma sị ka ọ dịla anyị na mma ịbanye ọbụla ndụ ise chuoka bịa mme olise bụrụ ụwa mmanya ike dịwe nwa bụ ya alụsị ndị ukwu na-eme okpu isi agụ na nwaanyị okpuyo a sị gị n'ibe mkpele na nzu gị ka mkpele na mmanya ike nwa kwuo na ibe ike emerọ ndị bụ ndị nke gị kwuo na ibe ike emerọ ndị bụ mmụ igbo ibe ọma na-adị mma ibu ndị bụ mmụ igbo si na omenala anyị ya adị ndị bụ mmụ igbo na-abọ mpụ maka omenala anyị ndị bụ mmụ igbo na-ata ahụ na aja na obodo si na onye ọbụla bụ onye igbo si na obodo ya narụ n'iyi na obodo ya emebiro amekwu na onye abụ nne ya dịka echi na echi na-agụrụ agụ na onye abụ ya dịka ọnwa n'aka na-ekpudoro ọnwa onye abụ ya dịka anyanwụ na anyanwụ ọtụtụ na-echuru echu nya ka nna ayọ ngị bụ okpu ya alụsị ndị kwuru m na-ayọ aja na agụleri ibe na-emela agụleri ibe ibe na-emela agụrụ ibe so n'ụdịko n'ugbo ọnụọgụ na onye mmanya kwụ n'ụtụọ mmanya okay, man. Come on, again. Igbo bụ Igbo bụ ndị ọma ndị ọma Igbo niile nọ na mba dị iche iche nwoke na nwaanyị agwara m unu ya anyị na-eme ebe nwa bụ omenala ebe anyị na-akọwa maka ebe nwa bụ njirimara anyị anyị ahụ dipendị kwere na a na-amacharakwa ya amacha mụnwa na ụmụ n'ive agwara m na mma mmadụ o nwere okwu na-ekwu n'ebe amara m na okwu anyị na-ekwu na m na-ekwutere ya mana emechara kọrekt ya m ibe a na-ekwu bụ oge ke m chaa isi ikwu okwu banyere ọchụ aja nkwuo ka a na-achụ aja ka ikpe na-ama ndị mmụọ ya na agụ n'uso na onye atọgbarapụ dịka omere nlọzọ na-ekwuru a na-achụ aja ka ikpe na-ama ndị mmụọ ibe anyị na-ekwu bụ ka a na-achụ aja ka ọgụ blọgụ ndị mmụọ bikos ibe a na-emebi ibe mmụọ ọ mmụọ na-anụ ọgụ ọ mmụọ na-eme ibe niile onye ọbụla a na-ataga mosu tudo maọbụ ọbụla na-agwọrọ gị ọgwụ ọ na-emere gị fiskali ife ọ na-eme by spiritual by ibe mmụọ bịa pụọ onye na-achụ aja ọgwụ abụzụlụ ọgwụ ndị mmụọ zi na onwe ndị bụ ndị mmụọ abụ na-abụ maka ibe niile ibula aja bupụrụ uwe ọgwụ abụzụlụ ọgwụ ha ma mụ mbata na-ekwu sị ka na-achụ aja ka ikpe na-ama ndị mmụọ kedu ikpe na-ama ndị mmụọ ya na-azagazi ikpe anya mịa so onye abụ na na-amachara iwu amacha na gwa unu na omenala anyị a na-akụziri akụzi na-edede mana ọkwụ ọtọ
usoro udese eme omenala anyị ọ na-eyi anyị oyi. Ọ bụrụ maka gịnị ka m na-akọwa? Ka anyị mebe nke anyị, ka anyị ghara iji na-akpị asị, ka anyị ghara iji na-eme na anyị bụ oyibo, ka anyị ghara iji na-eme na anyị mara ibe rine, ka anyị ghara iji na-eme na anyị bụ ụzọ wee ka anyị ghara iji na-eme na anyị nwetawa ego. O nwere egwu ike mmadụ, some people ha wetara egwu ike mmadụ na mkpọrọ ana, mana onye bụ oguje ya ege ntị mali na o nwere something ọ na-ekwu. Ụwa ha adịghị anọ today. Onye nweke ego anajeli gị, onye maka mma anajeli gị, onye nweke amaka inwe test, amaka inwe high test, ihe ekpu ana ahịvụrụ. So ime nne na ọ nwere n'inwewe ego n'ibu ụzọ na ọ nwerezie na ụwa bụ bakomi, ụwa bụrụ bakomi. Ọbịa ka anyị bịara bụrụ wadị bọlele kapital n'ụwa ana na anyị jekọjikwa ị na nne weda ma believe mana anyị na ya Chukwu bụ ka anyị mee ife o zipụtara anyị, ka anyị mee ife anyị ji maka ya apụta n'elu ụwa, because Chukwu nwepụtara anyị nwere reason o ji nwepụta anyị n'elu ụwa. So dị afọ ikwene ka ndị ilo, ikwene ka ndị anụ ụwa, ikwene ka ndị ilo na-asị gbuchie gị gị na chi gị kparị na life. Kedu ka ijara ya ekwe? Ka ijara ekwe bụ mmalị ichi gị, mmalị ebe isi pụta, mmalị ngwulu gị. Ọ na-enye aka wee wel. Mana ayọ nwoke na nwaanyị asị n'ụdịkoni ka anyị jiri nke anyị na nke njika ka na-ekwu. Ana m enweta this program na njedebe time adịbe nwere ekpeli ndị gbasara ozi nwa ekpele ndị gbasara ozi nke n'oge mbụ amara ọ nwere mmali, mana mụ na-ekwu si na ive na-eme ivie hie abụrụ ha n'ive anya mbolo, ọ bụrụ ha n'ive mmadụ. Unu nwere ike n'ovu m ya na ngụ owu ọdụ matali n'iru akwụ. Yes, mmụọ matara, mana ọ bụrụ sa m so mmụọ m na-eso pụta n'iru akwụ nwa dị meni and na ki na-eme dị chi, ọ bụrụ m ki na-emele na mmụọ ki na-emele nya bụ na ngị bụ onye nwepụta taịm gị ma gbasa ozi, nwere data gị na-agbasa ozi, nwere ivi na rap ivi na just share ozi nwa ọ dị abụ nne due to the influx of love ị nwere n'omenala Igbo na ivi Igbo, whether m imelie na love ọ n'imelie n'ụdị ọbụla. Ana m ekwu si gị na ngị bụ onye dị ọna abụ nne na ụzọ gị ya bụ ụzọ mmiri. Ngị bụ onye dị ọna abụ nne iwe ọbụla ị na-ayọ ochi gị, amara m ibe na-ayọ ochi gị, sa ngị na-anya nọ nne mala ibe na-ayọ ochi gị, sa ngị na-ama nọ nne mala ibe na-akpa gị. Ana m ekwu na iwe na-emeli Igbo ive, ana m ekwu na mmụọ na-emeli Igbo ive. Agbana mba ezi na ọma abala ọtụtụ nzu agwụla eriri okpu ya isi agwalụsị ndị ikwu na-emu nne nwaanyị okpuyo na ndị mmiri mụ ji akwala ugwu ụzọ plus chi gị ndị na n'onwe gị na ọ bụ na nwere ive chi onye dị n'izu na ihe na-emere mmadụ nke na ngị bụ mmadụ ịmazi chi gị ama ka ive n'ive dị mma niile elu ga-arụ ma chi gị gbapụtara gị azụ. O nwere ike dị chi na-abịa ọ na-epend one side, mana mụ na-ekwusi na ihe na-emere m ive na ihe na-emere agwụla eri ive aja na agwụla eri ga-eme gị ka ịmali chi gị so that ka chi gị ga-enwe ike nwa akwalụ gị ụzọ, bikọta chi mmadụ na-akwalị mmadụ ụzọ. Dị afọ na ngị bụ onye nwepụta taa maka na-agbasa ozi ama ekwu na ive ọma, ive akwakụ na ive enwe ogologo ndụ na-arụ isi ike ya bụ nke gị, mgbachi agbachiri ọlụ gị, ntụchi atụchiri ọlụ gị. Ngị bụ ya na-egekwa na-ege ụdị anyị ka na-ekwu n'isi gị si na adịrị gị na mma na ihe adị ka echi na echi na-agụrụ agụ, ihe adị ka anyanwụ ọtụtụ na anyanwụ ọtụtụ na-achụrụ echu. Ya bụ unu rabụrụ ụmụ ibe anyị, ụmụ Igbo ndị ive omenala Igbo na-amasị, ndị mara yes na omenala Igbo bụ ezie ma na-agbasa ozi ha mana na wee nwere that kind of time, mana nke mmanya nwepụta time ya ka aka epu onye sipre gbasa dị ozi. Ama ekwu na agamiru ya bụ nke gị, ive akwakụ na ihe nwe nwa bụ nke gị, ajọ ibe abụrọ gị, ajọ mmadụ abụrọ gị, ajọ mmanya abụrọ gị. Onye si na ngị n'ụtụtụ wuchi ajọ ibe onye nwere isi ebulie, onye si na ngị na-evie wuchi ajọ onye na-enwere isi ebulie, onye si so na ngị na-amasị wute ajọ onye na-ebulu ọkụkụ ụzọ na kpola nwere na zolindo na ya na ntị na mgba na abụrọ. Mgbe na-ekwu si na anyị bụ Igbo bụ n'iru ka ya ejiwa na-aga, anyị bụ mmụara agụrụ bụ n'iru ka ya ejiwa na-aga, anyị bụ mmụara ọmabala bụ n'iru ka ya ejiwa na-aga, anyị bụ ndị na-eme omenala si na omenala Igbo anyị anarọ na omenala Igbo anyị ya dị ka echi ya dị ka nka. Ama ekwu na n'iru ka ya ejiwa na-aga ma ya nara azụ maka nna ya masịkwanye ka ọ dịrị gị na mma, dịrị onye nụ mma, dịrị onye nta mma. Nyaka na ekpekpeleta nwa dị ya na mba awọ nwere enweta dis program njedebe sị ka ọ gaziele onye ọbụla ebe anyị ọbụla ndụ ise